Onye isi oche otu kọmiti nchere oge New Author Spare Parts Market Nkpor bụ Chief Stephen Ofole ekwuwego mkpebi ya ijigide ezigbote ebumnobi nke ọchịchị Gọvanọ Chukwuma Soludo bụ nke hibere isi n'iwube Anambra steeti dị mma obibi na-acha akwụkwọ ndụ ma nwa aga n'iru n'ahịa ahụ. Onye nta akụkọ ya bụ Esther Asanya ji akụkọ abịa n'uju. Nke a n'ọgbakọ ekpere ha chịkọbara na ya bụ ahịa ma kwupụta na ha edozisigo mpaghara ụlọ mposi ndị ahụ na-anaghị arụ ọrụ nke ọma. O gosikwaziri ha igwe ọkụ na-anata ikike n'anyanwụ nke ndị ejiga okwu ha agba izu na ya bụ ahịa bunyere ha ma kwe nkwa ịdọnye gasị ya bụ igwe ọkụ n'oge na-adịghị anya. Onye isi oche a oge ọ na-eto ezi ndọnye ukwu nke ndị a na-azụ ahịa dọnyere ya na nwa nkenke oge ọ nọgoro n'ọchịchị tokwara ndị otu ekpere maka agbammbọ ha niile. Ọ kọwakwara ya dịka nke ga-eweta ezi mgbanwe n'ahịa ahụ. N'okwu agbamume nye ndị na-azụ ahịa, Maazị Chinedu Ụzọ onye bụ onye na-azụ ahịa ebe ahụ kwuru okwu n'isiokwu ọ kpọrọ ike agwụla gị na ikpere Chineke, kpọkụziri ndị nke Chineke ka ha kwudosie ike n'okwukwe ha n'agbanyeghị ihe ịma aka n'ihu dịga iche iche ha na-ahụ na ndụ a, ma kwue na Chineke na-adị ndụ, ọ ka ga-agbanwe ọnọdụ obodo a n'oge ya. Okwu ya na ajụjụ ọnụ agbara ya, otu onye na ndị eji okwu ha agba izu n'ahịa ahụ, Sir Godwin Ogwejiofọ, kwupụtara obi aṅụrị ya na mmụọ ịnụ ọkụ n'obi nke onye isi oche ọhụụ ahụ n'ịkwalite ọnọdụ ya bụ ahịa nke kparịrị mmụọ ha inye ya nkwadobe ịgba. O toro gọọmenti steeti a Ọkammụta Chukwuma Soludo maka ịgbatara ha ọsọ enyemaka ma kwe nkwa na idobe iwu na usoro ọchịchị na amụma ya niile. Ị ga-echeta na ndị otu kọmiti a bụ ndị nọgoro naanị izu ụka abụọ n'ọkwa ọchịchị. Ya bụ mmemme nke nleta ụlọ mposi arụzisiri na umi mposi akwọchasịrị mere ka ya bụ mmemme daa ụda. Esther Asanya maka akụkọ ụwa ABS.